ụmụnne ndị nọ na South Africa Club 1 Obia wuru otu na South Africa ugonu ya bụbọ ya azụ ahịa domejeje mba okoma Jizọs maju ese ọ garịrị nụ mma ọkwa ekwuola onye rụrụ ganya sa anya ọrụ otuola ganya ọrụrụ gị Dechi mere eze anyị nwere ndị jeje mba ndị omejeje mba na South ụda ọkwanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ Igbo nọ South na n'ọna Owerri nọ South na n'ọna ọkwanụ ndị ejemọnụ Dechi mere eze wuru otu ndị mmadụ jeje mba Obia wuru otu Club 1 ndị ọma ọkwanụ ndị ejemọnụ ọ garịrị mma ndị mmadụ meke morie ma fọma mkpọ ọkwanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ aya mma igirigi ihe na-abịadọla ndị ọma ọkwanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ Okachi m ekele Dechi mere eze ndọma ndọma Igbo na South Club 1 Obia wuru otu Social Club ndị mara mma ndị nọ South Africa okoma Jizọs abịadọla ndị ọma anụ nwere mfu nwee mfu ana mejeje mba na bịa na kokoma Jizọs ekilela onye agbala nwanne ya na ma ijele ụwa chikwariko onye agbaka onye mmanyere ya etu n'ụfụfụ anyị nwere ndị jeje mba na South ndị ọma ọkwanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ Igbo nọ South na n'ọna kokoma Jizọs ekilela ọkwanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ aba obodo ajumese n'obodo ejemọna koka abịadụọla ọkwanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ achị nta n'elu ọkwanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ ebu German Club 1 Obia wuru otu koka abịadụọla Chief Ụzọma enwere nne m obere nwanne ezi ụmụokorobịa na awaka ebu German Club 1 Obia wuru otu na South ndọma ekilela m Managing Director Royal Merchants Car Dealers na South ejeayo achịmajụ ese nwanne ekele ezekele ibe ya ebu Chijioke ọkpara ugo eji eje mba kemgbe ọ na Owerri kokoma Jizọs abịadụọla ugo eji eje mba ebu Secretary General Club 1 Obia wuru otu domejeje mba koke ekilela Chairman CEO Zimsodisi bịadụọla Zimsodisi na la South Dechi mere eze na bịadụọla ọkpara nwere ndị jeje mba Dechi mere eze na South ndọma ọkwanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ ome nwanne ekelela m ọbụ Tony akụnwa dike omudotu afamakọ ya Rebel Public Relations Officer PRO Tony ekilela m PRO Club 1 Obia wuru otu na South Immigration Consultant TBV Tony Logistics onye nkụ ome nwanne achimekele gị na groma ome nne ji afọ gokachimekele gị na groma Ezudo one of Obibi Ezena Ichechi mere aka dire Iche udo osigwe ekelela m udo ome nwanne kokoma Jizọs abịadụọla Regional Secretary Club 1 Chairman Managing Director Montage Communications na la South ọ garịrị gị mma meke more ma pọnkwọ udo ome nwanne ekilela m ya gachie Padi nwere ndị jeje mba na South ndị ọma ọkwanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị
mmadụ Uchenna n'ochie ezi nwanne ndị egbu ọrabụ trejọra Prof1 Obiawuru otu na South Egaduola Alowere nwanne kilela m Uche Baba Director Pam Waxon Importers South Africa Dog money Alowere koko nwa Jesus achala Ugochukwu Olerue Abiaduola m Abu Chief Protocol Officer Prof1 na South Egaduola Ugo papa ya Mafo Nazareth Ugo pala koko nwa Jesus ajole sebrage Egaduola Ugo paneme Isonde jejemba na la South Egaduola Roland Atuzie Roland Atuzie Rabu Financial Secretary Prof1 Obiawuru otu Ellen Rola PTY Limited Ogarege mma Prof1 ndị ejemọnụ Obiawuru otu ndị mmadụ Igbo nwere ndị jejemba ndị jejemba na Egaduola ndọma Prof1 ndị ejemọnụ Obiawuru otu ndị mmadụ Dozie mana Dozie nwa mama koko nwa Jesus Egaduola Ome nwanne Ome nneji na nekede Rabu member Dozie nweme na koko nwa Jesus ekilela Innocent Ike Guruka Former chairman Prof1 Obiawuru otu Neno Ogarege mma Ole maka Henry Atumunyego Honorable member Prof1 Obiawuru otu Ajola Mesamadi Chijoke kwa Ebu Honorable member Prof1 Obiawuru otu John Egbebe lame Omenwanne kile lamo Egaduola Na John Ole bere da Ndeza dari ole Onye nwego na South Africa Ogarege mebu member Prof1 Obiawuru otu Bedela nozie Okorobia ora no fasato Orewo were rola demrana Rabu member Prof1 Ogarege mma Prof1 ndị ejemọnụ Obiawuru otu ndị mmadụ Ole maka ejike onye anwụna Rabu member Prof1 Obiawuru otu South Africa Eji nwa afọ agbala Kelela mo Ezeruo Onye wuchi Ọwọkwa member anyị na Prof1 Obiawuru otu South Africa Gọvanọ Willington Dekere Ọkwara Willington Chinedu Dekere koko nwa Jesus ajọla ndị mejejeba na Egaduola Anyị nwere ndị ejejemba na South ndị mejejemba n'ọma Prof1 ndị ejemọnụ Obiawuru otu ndị mmadụ George Asuwe Menwanne kilela mo Ebu member Prof1 George koko nwa Jesus ekilela Ole maka Obinna Obiako Honorable member Prof1 Ogarege mma Prof1 ndị ejemọnụ Dola mese Kenneth Unese Kenneth Nwafu Unese Ejayo Prof1 ndị ejemọnụ Obiawuru otu ndị mmadụ Ole maka Anthony Amade Nwanne na la South Ogarege mma Ebu member Prof1 Lolo Gechi Behind every successful man there is a woman anyamrana Amameja sa onye mma Lolo Gechi Andros Egaduola Wanyo makachibe mma Ebu member Prof1 Mama Prof1 Ogarege mma Bobu Eri Obi Ekilela me Bobu Eri Obi Eze njerem Ole maka eze njere Ebu member Prof1 Honorable member Ogarege mma Prof1 ndị ejemọnụ Obiawuru otu ndị mmadụ Tapolu koko nwa Jesus ajọla si Omebere kemba na la South Prof1 ndị ejemọnụ Obiawuru otu ndị mmadụ Tony Opana Neme member Prof1 na koke ekilela Datoni nnem ekilela mo Ogarela gị mma Ebu Honorable member Prof1 Ejayo Prof1 ndị
ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ ediwin nweze dediwihe kokoma Jizọs ekelela ọbụanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ Igbo gbabiri gbabiri Owere nọ satụ nọ n'ọna ọbụanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ onye mkpọrọ mmakpọ ha ya kokoma Jizọs ekelela ndị na satụ ndọma ndọma ọbụanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ Owere nwere ndị jeje mba Igbo nwere ndị jeje mba na satụ ndọma ndọma ọbụanụ ndị ejemọnụ ọbịa wuru otu were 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 ebela m na la satụ nọ na ọbụanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ ọbụanụ ndị Chimereze ọbịa wuru otu na satụ na n'ọna ọbụanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ ọbụanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ ọbụanụ ndị ejemọnụ ọbịa wuru otu ndị mmadụ ọbụanụ ndị ejemọnụ ọbịa wuru